Ọnwa ejilaba, Samara, ọnwa ejilaba, Samara. Anyị abụghị mmadụ, anyị bụkwa azụ, azụ bi na mmiri. Onye banye ọtọ, onye banye ofuru. Igbo bụ Igbo, mma mma nụ. Ọ ka bụkwa Oriakụ Ifunanya na tata bụ ncheta ọmụmụ m, wee sị ka m were ya kọrọ unu nkenke akụkọ na egwu. Ọ bụ na ị ghọtara ihe m kọrọ n'egwu ahụ, ngwa gee ntị ka ị ghọta ya. O nwere nwata nwa agbọghọbịa aha ya bụ Ọnwaeji. Ọ nweghị onye ọbụla bịara ya di ọ na-ekwete. O wee ruo otu ụbọchị, azụ bi n'ime mmiri wee pụta n'elu ala dị n'ụdị mmadụ wee bịara Ọnwaeji. Mgbe Ọnwaeji fụrụ nwata nwa okorobịa ahụ bụ azụ, ọ hụrụ ya n'anya nke ukwuu ma kwetakwa na ọ ga-alụ ya, na-amaghị na ọ bụ azụ. Mgbe nwata nwa okorobịa lụrụ nwunye ya wee laluo, ka mgbe ha ruru n'isi mmiri, nke mee sam, ọ mabanye na mmiri, nke mee sam, ọ mabanye na mmiri, ụfọdụ naanị Ọnwa. Ngwa, ugbu a, kedu ihe ị chere na ọ bụ nyanwa ga-eme Ọnwaeji? Ndewonu ma happy birthday to me. Daalụ.